iji uwe merube mmemme ụbọchị eji echeta ajọ ọrịa AIDS na mpaghara mba ụwa ka ya bụ ụlọ ọrụ na-ebu agha megide mgbasa ya bụ ajọ ọrịa AIDS na steeti a na njikọ aka ụlọ ọrụ steeti a okwu gbasara ahụike dị n'aka ji wee chịkọba oke mmemme ịgagharị n'okporo ụzọ dịgasị iche iche iji wee mee ka ndị mmadụ matawanye mkpa ọ dị na ha ga na-enyocha onwe ha nke ọma gbasara ya bụ ajọ ọrịa HIV maka ịchọpụta ya n'oge nakwa iji ọgwụ wee sochie ya. Blessing Uche ndị wetara ozi a kọwara na ọ bụ n'abalị mbụ nke ọnwa ekeresimesi kwa afọ ọbụla ka otu WHO wepụtara na mpaghara mba ụwa iji nnọọ wee chechewe ndị abụ ya bụ ọrịa HIV na nwanne ya bụ AIDS na mpaghara mba ụwa na wee ruo ugbu a na ajọ ọrịa enwebeghị ọgwụgwọ. Gere akụkọ ahụ ka ọha n'uju. Nke afọ bụ nke isiokwu ya bụ Equalize to End AIDS, Equal Access to Prevention and Treatment, bụ nke a na-akpọku ndị mmadụ niile oku ka ha gbaa mbọ n'ụzọ pụrụ iche ịhụ na egbochiri ya bụ ọya ogbu na nwayọ. Ndị mba ụwa akpọrọ WHO na-akpọkukwa ndị ọchịchị obodo dị iche iche ya nakwa ndị mmadụ ka ha chọpụta ma ghara ị na-akpacharụga ndị ahụ nwere nje obirinaajaọcha ya nakwa ụzọ dị mkpa a ga-eji wee na-enye ọgwụgwọ nyegara ya bụ njem bụ nke malitere n'ụlọ ọrụ Anambra Broadcasting Service gaa Aroma Junction, ụzọ Amakụ, ụzọ Sixth Avenue ma kwụsịkwazịa na Unizik Junction. Na nta akụkọ na-agbara ya ka onye Executive Director nke ANSACA bụ Maazị John Bosco Ementa kpọkuru ọhaneze ka ha gharazi ị na-akpacharụga ndị ahụ nwere ọrịa obirinaajaọcha ma kwukwazịa na ya bụ ọrịa abụghị njedebe nke ụwa na ndụ onye ahụ na onye ahụ ka nwekwara ike ibite ndụ aka ma ọ bụ na ọ na-anwụ ọgwụ kwesịrị ekwesị. N'aka nke ya ka onye Deputy Project Director nke Achieving Health Nigeria Initiative ya nakwa ndị isi Lead Implementing Partner nke HIV/AIDS na Anambra steeti a bụ Dọkịta Charles Odima kpọkuru ndị mmadụ ka ha gbaa mbọ na-eme nyocha nke ọrịa obirinaajaọcha ọbụna opeka mpe ugboro 2 n'afọ ọbụla iji wee chọpụta ya n'oge ma nawakwa ezi ọgwụgwọ. Ọ kwukwazi na ya bụ nyocha bụ nke a na-eme n'efu na Public Health Care Center ọbụla nke dị n'ala Nigeria. N'okwu ya onye State Director Civil Society for HIV/AIDS nke Anambra State Chapter bụ Lady Ifeoma Ejiofọ chetakwara ndị mmadụ na ọrịa obirinaajaọcha bụ nke ka dịnụ ma na-akpakwa mkpamkpa ma kpọkuo ndị mmadụ ka ejikọ aka ọnụ ịfụ na a chụrụ ya bụ ọya ụkwụ eru ana. Site n'Ọka, abụ m Blessing Uchendụ maka akụkọ ụwa ABS.